Nna, Ya. gịnị ka ị riri taa? Eriri m akwa na potato Na na gịnị? Ofe tomato Na gịnị na ọzọ? Anụ ọkụkọ. Ọ tọrọ ụtọ? Ee. Na and ana m eri, achọrọ m iri osikapa na ofe tomato. Ofe tomato na gịnị ọzọ? Na anụ ọkụkọ. Anụ ọkụkọ ọzọ na ihe ị chọrọ iji rie osikapa, gịnị bụ ha? Broccoli sauce. Na gịnị? Ị hụrụ anụ ọkụkọ dị? Na no. Gịnị gịnị, anụ gịnị nọ dị? Anụ beef. Gịnị wụ anụ beef? Eh? You're not sure? Anụ ewu. Anụ ewu. Igbo na diaspora. Emesịa. Ndị Igbo na entertainment. Ndị Igbo na gọọmenti.